Ibirigo gara anyị makwa na onye ebu anyị ma daalụ mana na uju ka anyị mata aba amali nke a na-etu gị sa eze dị ọra mma anyị were ka ị bịa abịa sị ka ị nọnyere ọkwụ aka gị bụ ọzọwala Aba tata ọ na-eri eriri elimeri agwụ wee sị kedu ibe ị na-ewu iche n'ụbọchị nke tata nọ dara ekene gị anyị bụrụ ọrụ mmadụ so iwe ebe ya bụ ije kedu ikpe ibe ị na-ewu ichiwe kedu ekpere na-ekpe n'isi we mgbe anyị na-abịa anyị zụrụ agwa anyị zụrụ oge ọcha anyị ka anyị ji gbara mmụọ ya sị n'ihe anyị na-eme ya nwere isi ihe na-egbu mmadụ egbuo ya mmadụ ya sị na ihe anyị na-eme ya nwere isi ihe na-egbu mmadụ egbuo ya ọ ihe anyị kwuo ebe anyị nwere iru anyị dị iche iche otu a ka mkpa anyị si dị iche iche anyị ka ọ nyụọla anyị ka anyị na-ejere na-abụ eziokwu n'ime ise igwe ibirige ogara ekene nke ọ bụ na njem
ọka kedu ihe ji arapụ ọka wee dịrị ụmụnne gị wee bịa na be ọzọwala Aba kedu ofe ị na-agụrụ ya tata ọ na-eri anyị bụ ka o si alụ kedu ihe jikọrọ na bekee unu ji wee bata n'okwu alụ ya kedu ọfụ na agwara na awọmji alụm agwụ ọ na-eli ihe ọma ga na-emeri ọ ga-adị ogologo ndụ na-elekwa anyara anyị ihe otu o si emeri anyị ruo ga na-edosi ya ndụ ndị nna ndị ana ga-enye ya ndụ nye ogologo ndụ ọ na-agọzi anyị otu o si agọzi anyị ekele m unu anyị makwara onye ego mana n'uju ka anyị mata abaghị in details Ochinawa ọzọwala Aba ichi ọzọwala Aba ọ na-eli olili agụ n'ụbọchị nke taata kedu ibe ị na-ewu isi gọọmenti atawa ife ndị ọbụla ihe na-eme n'ọya adịla ya mma ọ na-agụ ya kwa arọ na anyị na-abịa kwa arọ ọjọkwa anya na-ele anya na ka a na-eme ada egwu egwu okere ndị ya maka krismas nke ka ọ na-akpa kere ndị ebe niile anyị kene gị ọzọ onye Aba gara anyị kene gị anyị mepụrụ anya akụ ụkwa ndị gị na ya na-abụ nọ ichi a ekene gị Dr. Ndị Ọka uwe bụrụ na ojotu
ogbu ebu na oji odo mmụọ na-apụ apụ anyị bụ gị na ba ọzọwala Aba gị na ọzọ enyi Aba Agana High Chief John Emenkene kedu uwe kpọ ya kpawasịkụ na wala ọzọwala n'ụbọchị nke taata kedu ibe ị na-ewu ichi na ka eme na arụ nwa na ya emekwa na arụ ọzọ aga n'ọdịnala na-ebu eke na nnukwu enwe na-ama n'iru nke anyị bịa na arụ anwa bụrụ na ewu na ọkụrụ o nwere ike anyị na-egwu nke ya ọdịnala aka mma ndụ ya adụ ibe ọ na-eme ụmụ Agana sịrị na ije ya na-eji abụrụ ije ngara nọọ ibe nne ya na nna ya nwere ya ihe isi agwụ na-eme ka ọ dị ya na-eme dibịa nke ya bụrụ ife ọ satara asị n'ọdịnala na-omechakwa mụta otorukwa anyị na-ekwu bụ na iberi na a na-eme ka esi eme ya anyị bịa ka anyị were nke Chukwu were nke onye nwarụ na ya marụ ndị ichie ọganiru na-arụ ike onye abịba na ya n'isi ya Nwanne egoli ọgaranya Aba anyị soro Waka Agwu His Royal Highness I can again Ibirigagada I can again Ganaba again Onyoba I'll be the milli You don't go to Nasa where Abba Nasa where Abba Did you not get out of Abba Okay. Can you wish you? Can you wish you? I can again. You Mona Papa, I'm okay. Everybody get to me. I can again. I saw the affair and I can again.
Ọ nwere ndị akụ ma mana na-agbara agụgụ ọsọ kedu ihe ị agwaba maka ndị na-aya asọ mgbe o nwere ọbụla bụ otu amara otu dị na mbụ nna aka mana ebe na-ena gwachukwu nwa mgbochi a wee ya akwadoba agụ ọbụla akwadoba agụ na agụrụ nwa omenala amaka ọchabụdịla ịna anyị nwere obodo a tupu sie anyị bakwana onye bụ mana na ochikwa ya abanye na nke a na-eji I can go on a tarikama. Darinda, after one never ready. And a case of a cake was Yakulia. Dalo, the real Agwu. The Agunama. Yeah. Abba money. Yeah. Abba 20. Yeah. 20. Yeah. Yeah. Nigeria get more. Nigeria money. Yeah. Digo. Obodo ya na sika di be na. Wasi ka ko wa lo ne ba bia. Oya na mare be mmiri bido wa ma bia na mare ba obuso. Mmemme nwa na-eme ibe ọ mmemme olili Agwu anyị na-eme ya every year anyị ji eme ya anyị ebe anyị na-eme ibe agụgụ arọ anyị na-agụ ya ndị
n'ibe dị mma na-adị mma onye ibe na-esiri ike ibe adịrị ya mma onye abịa nọ na-agara abịa agabala ya anyị na-ayọ Chukwu okike kele enu kele ana ka ọ gbalata omnipotent omniscience and omnipresent ka ọ gbalata na mgbede tata bịa nọ ele anyị na mmemme agụgụ arọ nke anyị na-agụ n'ụbọchị taa bụ Disemba 9 wee gụrụ ya wee garide wee niile bịara ebe ababiachi na be zuru agwọ na ụnaba ya amakarị ọbịbịa ba ndị isi obodo dị iche iche ma ndị isi obodo oyibo kwasị flight wee bata ọ ya adịla onye ọbụla na mma wee sị ka ọ bara nwoke bara nwaanyị ọ bara isi ọ bara agụba abamma mmanụ Naijiria makani a sị m na agụgụ arọ a na-agụ na onye bịara ya ebe ọbụla na-abịa arụ na onweta ego ya maka na chi anyị na-ebe a n'ala ụlọ anyị na-ebesi ya ike anyị anene mmalụ arụ ata n'ọka maka na mgbele niile wụcha mmagbu ọmụrụ nke abụ n'alụ mana eziokwu anyị na-eme ibe every year mụ bụ Uchenna Nweke Ozo ọzọwala ọ na-aba gbara ọzọ anyị agụgụ ya etu ka anyị si eme ya wee sị na anyị adịla nwoke mma adịla nwaanyị mma etu ka anyị ji n'aka nsi ugbu na ibe ọgwụ ọbara isi ọbara agụba ọ ya agazila onye ọbụla nwoke ma nwaanyị ahụ obodo ọbụla onye si bịa ebe ụnụ ya amakarị o ọbụla onye si bịa ebe ụnụ ya amakarị o nwere obi ibe mma agwụ unu n'ụbọchị tata onye ọbụla maka anya onye ọbụla ibe na-esiri ike bịa tata a wee risi oriri ya ọ na-alụ ibe ya esi oziri ike onye na-achọ ije obodo ego o tinye akwụkwọ ya akụchapụ etinye akwụkwọ ya akụchapụ ya jebezi ya chala abụra na banachi onye ọbụla na-achọ nwa wee bịa n'oriri akwụmụnwa nwa elughị aka onye ọbụla bụ ọrụ ọmụmụ wee bịa n'oriri agbụnwa a sị na agọcha ọjị ma tata arụ onwe ya dị ka ọkwụsị onye bụrụ arụ ọmụmụ wee na ndị na-eme dibịa a na-agba ọnele ụmụaka niile gbara anyị okirikiri ndị si n'aka anyị niile na Chineke gozie ya ma nke onye na-abụ Chukwu gozie ya ma nwoke ma nwaanyị ebe ọ bụla anya na-eme na Chineke ya gozie ya ma ndị na-ekwu Chukwu ya gozila ndị na-agba bọọlụ Chukwu ya gozila ndị na-agba onye na-achọ nwa enwego nwa siri ka ibe adịgoro ya na mma a sị na ndị obe adịgara na ibe ọma emegokwa onye ọbụla ebe dị iche iche wee bịa onye ọbụla were aka ede ka ọ jee Chineke mma Ozowalu,
Everybody can take over 20 minutes. Can I take over? Because it was more to do.
onye bụ mara ihe ị na-asa bụ na ọgwụ ego mana anyị amala ezigbo abalị maka na anyị ezigbo abalị tata anụ nwanne nwoke na oli olili agụ ọ zọwala Abba ọ bata ji ọbịa kedu ebe ị na-ewu ichi ya daalụ anyị kenere gị
Bye, Abba. Bye, Abba. Agwa na achọba ndị bụ adreesị Abba n'ọsọ mmadụ na-abụ iwepụ best aluminium onye nke ịgbawa ọgọwalụ adreesị enwere bongo ọkọme ekwurora ọkọme ọnwa na-ekwuru ọla ọnwa bịa ka mmadụ ka ya eme abana wesịrị nni hei mmụọ na pọpụ ọnwa daalụ ọzọ ọrụ na Abba ọkammalụ ekwuru na Abba a sị na onye bụrụ obodo onye akpa meti ga-adịrịla meti ekene kenebere m isi Dr Uchenna Nweke Ozo ọzọ ọrụ ọnọdụ ya bube na-elu pounds and dollars onye ọkanga ọgụ mụ na pọpụ mana eziokwu ọkọme uso na ndị chiri ọzọ amara abọ n'obodo ọkọme ọzọ ọka gbogbo ọgọme akwụchala isi anyị n'ọba ọgwọdụ n'aka nyere n'aka ekpe ọka adreesị ndị Abba azụ niile Abba n'aka na-ejiri ugodo enyi ya ọna na Abba mụ na bọọdụ nwata nwoke iwere ego nwa ọgwụ ịhụ n'ezi ọgụ mma anyị ga-ekene aka mere azụ ọgba nkụrụnkụ ichie Dr Uchenna Nweke Ozo ọzọ ọrụ ọnọlie na Abba eze salaka adreesị ndị Abba elebe agwụ onye ọkanga ọgwụ nnụrụ sọnde elebe agwụ
Makwala Abba a na-etu gị mana bọọlụ na eze na-ege ntị n'ụbọchị nke taata ezigbo Abba anyị na-afa anyị na-etu gị na-aba taata n'ụbọchị nke taata ọzọ ọzọwala Abba ọ na-eri agwụ kedu ihe wee gu ya kedu ọkpụ ị na-agwọrụ ya afọ ihe mere n'Abba n'afọ nke na-emekọta ata egwu na ọ ga-adịrị ya na mma ya wa agwụ olite n'isi ebe akpa ibe nwere agara okwu Igbo niile bịara ebe a ụmụnwa ji abịa ma nwa maka eji ọra ji azụ aka ya mana afọ olisi na kedu ihe ya gwa ndị agụ ma basị ebe a na-eme agụ kedu ihe wee kee ndụmọdụ ị na-enyebe nna ya ndị agwụ ma asị na ya na-ama agwụ bụ na mmadụ agha afụchara ife chi esi ka o mee gechi nwa ya bụ onye na-eme ụfọdụ ndị mmadụ ụfọdụ ọgba nje ụfọdụ ala ụfọdụ ihe niile dị iche iche usoro ha rapụrụ ihe ha nachi agwụ omee nke ha nachi ga-ebuso ka onye ọbụla agwụ malụ ụlọ dibịa mara gị ụlọ mmụọ mmiri ike ọbụla bụ ihe mara gị suru ụzọ agwụ ịchọrọ dịla anyị n'ụzọ ọ bụrụ ụzọ kwesịrị ekwesị ya bụ na ọganihu ya bụrụ nke mana ịchọrọ ụzọ kwesịrị ekwesị ya bụ na ọganihu ya bụrụ ekpere na ekpere onye ọbụla bụ na akwụkwọ ndị nwere ihe mara gị na-ebi ọbụla dị na nna ya daalụ nne eze ọba na Abba daalụ kedu afọ unu na-agba ọzọwala Abba taata ọ na-eri agwụ o nwere ndị agụ mmadụ bụ asịrị ba ala aga na-emezi agwụ kedu ihe wee ike ịgbaba daalụ onye ọkala agwụ anyị bụghị na-aba taata mana anyị amara abalị gwa ya ezigbo abalị na nke a na-etu ọzọwala Abba na-eri olili akụ n'ụbọchị nke taata kedu ife ihe abụ ya kedu ebe ị na-emeri ya onye metere ibe ọnwụ ọhụrụ ọbụla mmadụ bụ ile ibe onye metere o ji isi egwu ya
Arụm na-agụ ga-enye ike. Agwụ na-ebe ga-enye ike. N'ebe o kwetara oge ebu ya bụ agwụ. Ya bụ agwụ ga na-ebukwu ya. Na mmadụ na-ebu agwa, agwụ na-ebu onye bụ ya. Ibe niile nwoke ji emeta ego mmadụ nyere aka ego ya mere. Ajọ oji ebu ozu. O nwere ndị arụbi na agụmalụ. O nwere ndị agụmalụ. Mana basịrị ya na agịrị eme agụ. Kedu ozi ihe esi ndị ahụ? Ọ ka mma ka onye arụbi na agụmalụ. Makwụrụ na ọba agụ na-ebu ya. Na arụbi na agụ adịghị iche agụ dị iche. N'ọdị arụbi na agụ ka agụ dị. N'ime arụ ka agụ dị. E nwere obe, nwee igwe, nwee oyi, gwa agụ, gwa agụ. So ọ dị mmadụ bụ agụ. Ibe dị mkpa bụ ka onye ọ na-eme mmalụ ọgwụ ụgwọ agụ ahụ. Ekele gị. Ekele gị. Ezigbote onye ọbụkara akwụ ọrụ egwu ekele gị ka a mata abịa amadị ka a na-etu. Ọzọ ọjọwala Abba na-adị olili akụ kedu ofe ị na-agọli ya? Ọgbọdọ agọli ya nwere ibe niile bịara ebe a ya na nnukwu ụlọ ọgwụ. Ụkwụ mmadụ ebe ka ha ga-ejiga anya ma ntụba ji ekere ma nkọ n'ara ebe a. Na-eji aja na-abata abata anyị ma bụ ndị bịakwasịrị ya ka arụ dị anyị mma ya ma bụ onye anyị bịakwasị ka arụ dịkwuo ya mma. Daalụ. Kedu ime ihe agụ ụmụ ikolobịa olili agụmalụ ụfọdụ na-ahịa ala ụfọdụ ụlọ ọgba nje na-enyebe nsogbu ma asị na ahịa erila agụ ka ebe ihe agbawa I can again. Come on, Abba, you Abba Musamulu, Isiak, Webber, Bamwak, those are the Mutuga, also I can again. Also, when I'm watching, now only Abiano Pasicata. Can you be a better of in Akolia? You don't want to be our awareness. What would I have to tell you? So now they are number. What's all the Yaku? Oh, yeah, you came back to the level. I want to develop that. Or when I number. I won't have a million model. When I want to keep up with this, I can again. Andiana can acquire nurse. Ndako can acquire nurse. Mandem Bulun Milli. Manchani Lavon Diagumal. Manavas, I am a lab. Kadifi Abba. Everybody will know about the Nana. Wherever on a Talishi. Iba Kariba Amulam. I will not kill all the landage. I can again. It's Jack.
na mma iji wee bịa kedu ọfụ ị na-agụrị atọ ọ na-ahụ olili agwụ ya maka na ọ sọwala azụpụtago ọtụtụ mmadụ na-emekwa ụlọ ọtụtụ mmadụ ọbịa ihe jide ka o ji emere na-aga n'ihu ma Chukwu gọzie nye nke emere na arọ nke arọ ọzọ ya amaka na arọ daalụ ekele gị Abba
Ọmalịcha. Udoka. Okay. Mommy, Dada, Ojo wala ba na liyo ni Abba, kedi Abba, kedi ofina ko niya. Ay kena ke. Auto tante bari na yara nesi. Mande bulum mili. Mande na wibo. Azanda kalo yele ba nesi. Abuna ku maba. Basa na ga mena kedi bi Abba ba. Akena ke. Akira ka ba ne tuki. That's why. Ije na mmanwụ ada ọgbata
Agwu ele jumpu. Oh no, no more. Oh no, no more.
Thank you.
Ozowalu Abba budigi. Ozowalu Abba.
isi ozowalu Abba Nweke ibe a na-azakarị na atarị ọ na-eli olili agụ n'ụbọchị nke taata kedu ebe ị na-eme n'isi ya o nwere ndị na-apụ ala ma ndị mkpụrụ mmiri ma ndị na-ayị ala ma ndị ọgbanja ndị a bụ ndị agụ macha batị na ahịa emela agụ kedu ife ihe agbara anyị kere gị mmiri mere ebu Can you hear us one or can you reach I can again. I'm a Hamatana, all goes a Sacolia. Now, both one again, and I actually live as if work out. Today, I feel like on America. I'm not going to perform at the time. Lord is up, only say only Alva. Oveko, Viva, Very not the Abba, Bella, or Lelefa, the Putaria, I can again. Oh, and then up one of Mandana, Abandone, and then soup. Mandana, Umbulum, Amalivana, Ovolaguna, Kedivia, Agwa. Even now, one year when I tell Wafa, we were 20 years. While we both were we are crucial one is when you go to tell you. I can again. What did I give? I can again. Then I can't do it. I allow the little good woman. I can again. Also, one day, the other was a cat. Only check out, can it be a black and open? I call him. Also, I don't know what I can again. Also, Calolia, no say when I'm going to be up by Ali, Mando one judge, I can. When I could have ever asked him, I am a log, no, come on, can you hear? I think you will get it. I don't want to jump. Hello.
Tuweza mabaho. Usina mabaho. Ndị na-agba mkpụrụ mmiri ọ bụrụ akara aka ma mana o nwere ejikwu kere ka ọmụma ya onye ọbụla na-agba ya mana ọ bụrụ ọnatara chi ya anyị kere gị ibe anyị na-agbaba ka ba chegharị aka ma nwa abalị daalụ daalụ anyị nwere na bọọsụ ọwalị kedu ibe ị na-agwara ka ebe ị na-ebedi ya anyị kere gị kedu nke etu gị eze ọ dị n'ebe n'otu ọkụzụ eze ọ dị n'ebe na ọkụzụ anyị kere gị ọkwa gị bụ ọzọwalụ ichie ọzọwalụ Aba abụ bekee abakali ọ na-eri oriri agụ kedu ihe na-ewu isi ya ogologo ndụ na-arụsi ike ọgbara ego tinye elu ego n'elu ndụ na-eme ụwa ya na ọ nwere ụwa ka anyị bịa ọ nwere onye na-egbochi ya ime ụwa ya dịka anyị na-eri oriri nke ọrụ ọzọ ya aka ego mmadụ mmadụ ka o risi ile ọ ya bụ ibe dị iche mgbe ọkụ ya adịrị ya mmadụ gbara azụ aka anyị kere gị ọnụ nwapiri ofe oche aga anyị kere gị ọzọwalụ na ụmụnne ya mgbe kene na ọra na eze bịara ebe ọ ya adịrị ụlọ mma ọ bụ onye jije ebe ka onye ji na amakịrị ibe onye kụwa abịa ebe ọ ya abụ ya ibe dị mmadụ onye chebịa ebe ọ ya abụ ya onye chọ ji nke njọ wa abịa ọ ya abụ nke njọ onye ji nke ọma nke mma ọ ya abụ ya mgbe ọtụ mmiri ọ bụ taa n'ụlọ si ya arụ ịga ọla ego tinye elu ego ọ ka nsụkọ jiri amen na m amara onye bụ mana ka amata aba gị n'uju igwe yọrọ ọzọ ka na-ese okwu mmụọ na-apụ apụ ọ dịrị nkarụ Abakali nwa dị ya na ị na-eli agụ kedu ebe ị na-ebe n'isi ya nwere ebe ọgụ mebere isi na aka ekele na-esi aka na-ekpe anyị atọzi na-ekpele ọrụ ọzọ wala akaligo ibe ekpesile na-ele esi wenata ekweluwe ọrụ si wenata ọkaligo ibe ekpesile na-ele esi wenata nwere ebe ọzọ na-ekpere ya ekpere ego ka mbe eji ego ụmụ mmadụ enwe ọzọ mmadụ nsogbu ọzọ wali nwere na-ekpere ya bụ ka ọ karị nka na ọ bụrụ ibe na-ekpere ego tinye elu ego ọ bụrụ nwoke mụọ nwaanyị mụọ nwunye na ebe ọbụla rụọ ọrụ elu mkpasa rụọ họtel na-eme ihe niile amala abụ ịgba ọsọ moto paakị egoro ọzọ mgbe ebe ọzọkwa n'ihe ọkụ ekpere mebere oge ọka dịbịa ọ na-eme na-akarị onye ọgbọ ọnwa dị ya na ike ọ bụ asị na ọfụrụ bulie ka o ji aga nye ka mba gị ekpere oke ekpere ama ozu maka asị m onye mụrụ n'anya onye rụba amadụba nwa na-aga n'ihu rụbakwa m arụba m na-aga n'ihu ọ meghị etu m na-aga n'ihu gala ike ya bụ ka ọ mara mba ada kedu ihe ya agwa ụmụ be anyị na-awagharị ala ma ndị na-agba nje ji aka ma ndị na-aṅụ mkpụrụ mmiri ọ bụrụ agụ ma ababasị na ya emere agụ ndị na-agba mkpụrụ mmiri ma ndị na-agba nje ji aka ma ndị na-eme ọbụla bụ ebe onye nweta onwe n'ụwa ya na-ekele na mmadụ ya abụrụla onye ebe wee nwe onye agbamọgba nkụzi ọ bụrụ na enwere onye na-amara ire na-enweta onye nkụzi ebughị ya na onye arụ dị mma nwetara ndị dọkịta onye arụ dị mma chọrọ dọkịta onye na-agbapụ mmiri isi ike ya ọ na-akpata ego ọ na-eje ọrụ ugbo na-eje ọ na-eje ọrụ oyibo na-eje ihe eji mmanwụ na-eje ọ na-ese gị na-esesi ike oyibo onye chọrọ ka ọ ya eme ụwa ya achọ ọzọ na onye igba ala ọsị na-agbana ya ịgba ha onwe gị so ndị dị ọzụmọ onye nna ya adịra isi ike anyị kere gị kedu akụrụ ọkụzi o nwere ndị
The Bekay, I can get good answer. Once again, I saw you in another and I am a good Abba. Native Dr Uchenna Nweke Ozo. I have a ton of beg on up. I wouldn't have seen need a olili. I have a more teacher. Also, take a guapa, take a cook. Can I get in a hedge like an overseen at that? I can agree. Also, Abba. Yes. If the girls in, or the third mother and I are not buying no gonna gaze. Yes. Whatever, I see now, one thing, never. Yes. Managu, never. But you my Bastalago. Can you wake a granda? Don't mess again. Because no problem. I don't mess loud. I don't mess smoke. But I'm not beer. And I remember Zurori. Manana Lawaya. Oh, I was in a dear Achosia, Oban Labia. I'm a lot of one boy, even now, I will see. Can one the poor, Lutheran when the poor. I bet your march, yeah.
Our size him. Yes. So also while to am baby mmemele ifoma. Mmemele also while ifoma. Ezi abido maternity we lu obo also while mmalole awole akulita. Ise. Omano fu nnekwu ibe kala se. Etosa. Garage ebe a park moto nya nga awule akulita. Ko won ebe na park. But na ekwa Chineke onye ndimori because of my demand. I can again. Yes. The guy hotel ọzọ walụ na-alụ ebe a ka ya na-anọ onye nwe ji na-eriji mmadụ ana m alọrọ otu be nna bụ onye ọzọ ka ndị alụ ọrụ ma ụmụazị na-ebara m ego yes so ndị ọgọ m bịara ebe a ụkwụba ji bịa ka eji wee na ndị na-abatara ego ya agbata ego ndị obiba dịkwa mma nwa na nrọ di ya anụ di onye nwere ajọ obi na nwere ife ọma mmadụ ibie nwe ọ atọ na ogbenye nwaanyị nwere ajọ obi na nwanne ya nwaanyị na ụdị ọ ya atọ be nna ya ọgbalị mmadụ ugbo adịrị ya na mma dịkwara m galasị mma bankị ọ adịrị ya na mma nọ ndị otu anyị ka anyị na-eri udene yotago so na ife ọma ya eme onye ọbụla sị na ife ọma ya emerụ ife ọma bịatara bịa anyị na ọzọwalụ gba ebie kịta nwa na-enye ka mba ego na uvia igwe jidezi m ma mba agba ego ama nọrọ nkịta mmụọ na-ekwulu gị n'ụbọchị nke tata n'ụbọchị pụrụ iche anyị amakwa na ezigbo afa gị mana ibe ama na ịba ọgwanye mgba ka anyị mara ezigbo afa gị anyị kenere gị Chukwuma ọzọwara ya Abba na mmiri olili Agwu olichegokwu ọ gara ọgbachagokwu ozochegokwu n'ụbọchị nke ịbịakwu abụkwa ndị kedu ọfị na-agwa ya o nwere ọdụmọdụ ya gwa ụmụ Naijiria ụmụ Igbo ndị be anyị ndị agụma basị na ya emere agụ I can again. I want to give him an order on man. Yeah, I go so we plan the event. I'm okay. How's the second?